ego n'elu na asemo Ifunanya n'anya Ifunanya n'anya Ifunanya n'anya mana olu ego n'elu na asemo Ifunanya n'anya mana olu ego n'elu na asemo Ifunanya n'anya Ifunanya n'anya Ifunanya n'anya mana olu ego n'elu na asemo Ifunanya n'anya Ifunanya n'anya Ifunanya n'anya mana olu ego n'elu na asemo Ifunanya n'anya olu ego n'elu Igbo mụlụ m ekene mụrụ kedu n'ebe anyị si bịa ndị Julia onye wegwu ajụba ọzọ nụ ejego mebe m ga-eje ajụgo m ife m ga-ajụ mana ajụjụ asịla ike ọzịza ebubo etu ọ bụ na osidi na nwanne ka ịbụ nwanne a na-ama aka ebe onye Igbo nọ na nwanne ka ịbụrụ nwanne a na-ama aka achọba ndị na-azụ afịa anyị bụ ndị Igbo na onyinye Chukwu nyere anyị n'aka ịbịazịa n'ọlụ oyibo anyị na ya ngọzi Chukwu nyere anyị bika ịbịazịa nọ n'ịmụ akwụkwọ cheghala anyị bụ ndị Igbo na-ama akwụkwọ enenezia na eze amụ na Naịjirịa onye ga-agbafe ese ga-abụ onye Igbo anyị kedu ife ọzọ anyị na-achọ sọsọ ofu ife ka anyị bụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego n'elu na asemo Ifunanya n'anya Ifunanya n'anya olu ego n'elu n'ụmụnne Ifunanya n'anya Ifunanya n'anya Ifunanya n'anya agwa ịgbalụ nwa mmadụ asị m osolite na ọ ga-achọba onye mụrụ ya nụ ọ bụrụ akwa na-ajụ ife na anyị na-akwadebe ka anyị nwere onwe anyị maka ibete mazụ ha na famarọzikwa na-etu anyị isi kwadenu ike m nwa maazị onye ọcha mụ na ndị egwu mụ na asị m anyị akwadesigoro akwaba anyị ka anyị na-ana anyị akwadesigo ka anyị nwere onwe anyị mana ofu ife ka na ya anyị na-akwadekwa ka ife n'onwe anyị n'anya alịba ọnya bụ ọkpụlụ onye ji ebele ije oluzi ụlọ ibugo olugonu ka anyị ga-anata anyị anwago anyị ama mgba abụọ ya forever ịnụgonu ebe ụlọ onye Igbo ebe ọ bụ na ị nọ kwadebe n'oge elugokwanụ ịnọ n'obodo oyibo oge elugokwa ka anyị nwere onwe anyị mana ofu ife ka na ya Igbo siri ike elu ka anyị bụ onwe anyị n'anya ịma na olu ego n'elu na asemo Ifunanya n'anya onwe anyị n'anya Ifunanya ịma na olu ego n'elu na asemo Ifunanya ịma na ọ ga-ebu n'onwe anyị n'anya Ifunanya n'anya oyi ebe anyị na-achọ ọnụ Biafra ụfọdụ anọdụzi asị na fa bụ ndị Aba akwa anyị na-achọ ọnụ Biafra ụfọdụ asịzịa na fa bụ ofotu ebe anyị na-achọ ọnụ Biafra ụfọdụ ekunitesa na fa bụ ndị otu ọmakazi ụmụnne m ka na-ajụ anyị wee otu anyị ga-enweta ife anyị na-achọ ọnụ ka anyị fụ n'onwe anyị n'anya anyị bụ ofu anyị achọrọ nkewa anụ
ọbụla ịbatalụ ma ịfụrụ onye Igbo ụlọ ibu gị gba anaba ọsọ Enugu. Ebe ọ bụ na ije n'ụwa anyị bụ ndị Igbo na ya anyị na-agbasi mbọ ike mana ofe ife aka na ya ụmụ Igbo niile asị m ka ịfụ n'ụwa anyị n'anya ngwa na olu ego na-elu na asị m Ibu n'ụwa anyị n'anya ụmụ Igbo dogo Ibu n'ụwa anyị ngwa n'anya na olu ego na-elu na asị m Ibu n'ụwa anyị ngwa n'anya na olu ego na-elu na asị m Ibu n'ụwa anyị igiribizai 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 oyi Chukwu gọzie ụmụ Igbo ndị na-agbazi mbọ ka ikwu n'ofu. Ụfọdụ nọ n'obodo oyibo, ụfọdụ nọ n'ụlọ na-agbasi mbọ ike ezigbo ife ọbụla ị na-eme ka anyị wee kwụlụ asị gị jisie ike anyị nwa na-eti egwu anyị ga-ejikwa egwu a wesị unu jisi ike n'ọlụ a Olisa bi n'igwe ga-etinye aka ka ọ gazie ọta ka ọ dị njọ emesịa ka dị mma n'ụwa Chineke ekwetago n'unu pancha aka nji si onye kwelụ n'ụwa chi ya ekweta n'unu nwa Chineke ekwetago na nke betemasụ asị m nọ gazigo kpọrọ ndị Katọlik bara anyị onye jisie ike n'oluzi a na-eze ugwu onye jekata ya lụ eziokwu nwanne enye elụzi anyị aka ike agụkwa n'ụlọ ma nchanụ ndị na-agbasi mbọ ka enwere ụwa anyị na nnukwu nwata malife chere ya n'iru eziokwu n'ụlọ ga-agbasi ibe mbọ ike Chukwu okike abịa mee emekwenata ka ebele eme anyị na nnukwu mana ofe ife ka nna ya ụmụ Igbo siri ike ka anyị bụ n'ụwa anyị n'anya ebe ọ bụ na ị nọ ana m ayọzi asị m ka ịbụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego na-elu na asị m Ibu n'ụwa anyị n'anya n'ụwa anyị n'anya Ibu n'ụwa anyị n'anya na olu ego na-elu na asị m Ibu n'ụwa anyị n'anya Igbo Ibu n'ụwa anyị n'anya Ido Ido Ibu n'ụwa anyị n'anya Ido sigiribo Ibu n'ụwa anyị sigiribo n'anya Ido oyi Ibu n'ụwa anyị n'anya ụmụ Igbo siri ike gazie nụ m ntị ka onụla ihe ọmụrụ anyị nweta ife anyị na-achọ ekebekwa ka olu onye ọbụla na nnukwu enye onye iru enye onye azụ ya bụ na ife ga-adị mmanụ eze mgbagwalụ mụ nwa Mesaya nọ na-enye ndị aba enye ndị aba udogwu nwa Mesaya eze mgbanoko nnụnụ mekeneke na oyibo kedu ife eze mgbagwala anyị enye ndị aba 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 enye ndị eze aba mgbanọkwala ogbuo enye ndị aba enye ijizi ndị ekele aba enye ndị aba enye ndị aba enye ndị aba enye ndị aba onye nweta ife anyị na-achọ nụ enye ndị aba enye ndị aba eze mgbagwala anya sị m enye ndị aba enye ndị aba oyi egwu mejebe na anyị ọba udobi kuba na obi na-awụ iyi egwu ọgbata ozuwa ọra n'unu mekeneke n'ọya bụ ọgbọle yanki ọgaranya nwere obi sale sale ọga ị na-emela ụmụ ụwa na Chukwu na-afụ ya n'anya ọgbọle yanki ọgbata ozuwa ọra nụ n'ala Igbo niile Chukwuemeka Fọdịlị High Chief Samuel Nwokem odogwu onye mgbaga na dike ọbịa
azụ na akwa nnekwu ọbịa omeka osi abụ nwa ọtọọra mkpa ka anyị fụ n'ụwa anyị n'anya kenelu ụmụ ụlọ Cynthia Ọfọdeli ute balị dị ọkpalịta ọzọkwa ada si nkwele ezu n'aka wee bịa nnukwu ada na ọ ga-adị nwunye ọfịa fụlụ ego Chief nọọsụ Egwu si ugoyi kalịla kalị ụdala na anị uke owe n'ite akụ odogwu n'ide mmiri Chairman CEO Nọndala Conference Services onye nwanwụ aka na-agba ibu na-abanye ọ dị sefu ụdala ndị uke niile onye echichi Daniel Nwigwe ezi ahịa m ahịa ego na anị oduma na ibu odogwu na nke bete mazụwa nke bụzi ike nga ndị oduma na Enugu ọjịji egbu na ịmụ na egbu na ahịa ego ike nga na ekenela m ya onye ọma olu ego na-elu na azemụgha Anyị bụ n'ụwa anyị n'anya ụmụ Igbo nugwu Anyị bụ n'ụwa anyị n'anya osiliga ekene bụrụ Anyị bụ n'ụwa anyị n'anya olu ego na-elu na azem Anyị bụ n'ụwa anyị n'anya Chimloso nwa akụkwe onye mma n'ezi owelodu na kibete mazụ ha ịbụzi ọchị ọra niile n'ohu President General G20 Friends Club odogwu onye mma n'ezi owele odogwu ị ga-adị elu Satan God agodi I chief ibe ezigbo nwanne m onye ji malụ obodo ya omeka ọ dị mma oyi mụnụ lowere zụka ala nụ odogwu Tanji International eruka ezi nwanne m na ịga dịnụ ọgbaka m omeka ọ dị mma odogwu Chibikechi na-akwe onye ọma Kentucky ezigbo ọkụ aka m akụlo nọ n'ezi so mụ na ndị egwu mụ na anyị jelobeghị o jide anya mmadụ ife ga-eli n'ụwa anya asị m onye akọkwa na agịgị ọgwụ aka m Kentucky akụlo nọ ibolu nna ya eze ọbụ n'anya nọ Kamoke na ambassador Andi Chiaya na mụnwụ ụzọ efo Anya fụlụ ugo n'okodo I chief, may your days be long CEO Kelfa Technology na-ekene mi Chukwu jegwu nwokoyenu ezi ahịa mụ ụwa bụ jonjolokoro dị ala ma nnukwu kọmanda na ị ga-adịla anyị onye ọ ga-adịla mmanụ jonjoloko ife ị ga-ele n'ụwa akọkwana ọfọ ezi owele ka m na-eje kedu igwe omenyele nwoke m Honorable Sabudo James yo ibezi maka n'onume ekene gị n'oyim CEO Exotic Hotels onye ga-adịlị mma kenelu ụmụ ndị ọhịa mụnụ House of Exotic anyị dị na mma Chief Chidi Chikelue obi adada ekene mi ezi awele ka isi eje gị na chi ọrụra niile na-ekene mi
National President House of Exotic n'onume Kenede oyibo bịa dada ekenelụme nekwute odogwu n'igade ụmụ Igbo siri ike anyị ji sizie ike ka anyị bụ n'ụwa anyị n'anya Igbo na olu ego na-elu na asebo olu ego na-elu na asebo Igbo siri ike kene mụrụ mmanụ ụka ịbụ n'ụwa anyị n'anya Igbo solibe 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 ele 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 Kamulotenu nwanne m mba na balaku onye Ọnịchado onye ke n'obene wagbosi n'ogbolini bụ Nwachukwu nwamọni ga-adị Nwachukwu Okechukwu na ọ ga-adịle gị esi nke nenu nwoke wijezie Wisdom Chinoso Onyoma na South Korea n'onume ekene Atiku na-eshi odogwu ekene mi n'onye aka na-agwụ ebe CEO We Africans Global Services Erika Ikechukwu Ozuome si n'Obrand Asian Tiger Nwokike Azaman odogwu nnukwu odogwu n'Igbo High Star Chinenye Nwobu nna dele nwa n'Igbo n'Igadi Jakpo n'onume ekene gị ọgọị na-emelụ ụmụ nwanne m ojulu m afọ Oyimike Chukwu Nwegbe Osingo na Holland ọgwaka mụ na ni aba odogwu Osingo ala nsọ Chief Antonio bụ eji ọfọ agidi gbagolo Osingo na-ekene ọgaranya ikwu n'eziokwu ikwuru na Chukwu ga-agọzi ya onye ka ọba na ani uke ọgwaka m nwa ji evi wee na maka daalụ igwe na-emesịrị ka nwanne se ihe na ani uke n'ide mmiri na ka ibete mazụ ha Igbo odogwu ọfabago gị aka ga-aba n'iru ka nwoke nọghị mụlụ Injinia Ikechukwu onwe Ife Ejekwu Ebube Chukwu ụzọ na batete mụ na ya dị na mma oje weta n'ide mmiri North and South eziokwu na ichile echio oje weta onume ekene gị Chukwu Emeka Nzegwu ị na-emezikwa ọbala ọrụ anụ aja na ụdọ agụ lere dibịa ka iji kalịsị ka ndị ekwu ebe a na-eli akụ ọ na-abatanụ Emmanuel Ozeme na anyị na-eme ọfụmanụ CEO Villa Point Hotel Agụleri ọha ebulu Olibe Chukwu ofele n'anya Villa Point mmanwụ eke na-eme Chief Ifeanyi Udeze Okenwa n'ụkwụlụ abụọ Babando ndị ụkwụlụ eke na-elome udogwu ejeje mbanụ n'ụkwụlụ abụọ Kamu kene no maiti Odado Onye nteja abụọ Ogodado lesi Mbaya dịrị ya Nekene me Badlo mi wokonkwo
anyị dị SS Enugu ịma na ọ da-adọ ọnụ maịtị na ọ da-adọ ọnụ asị m ọ da-adọ ọ bụ na ọ da-adọ maịtị na ọ da-adọ asị m ọ da-adọ ọ da-adọ Chukwu dị asụ udo onye ọcha na ichi dani so na ndị lotelu ọgọ dị ka ọ ga-adịlụ ịgbọlụ onye wego si m libe ife Donadi nwa ọgụ ude ayola n'ike nga na ọ ga-adịle gị mma Zadok ezi anyị mụ na-abanụ ọkụchukwu mụ nele ọ ga-adịle gị mma CEO Nwafọ Farms na Mexico nwake m CEO ọkụ Global Resources ọkụ nọngị bụ Okechukwu Nwafọ ya m ọkụ na-abụ nwake m alụ onye m jeri nwanna lue ọbalị m ọzọ igbo ndụ nwoke m aja na ịgba akwụ omeka nne ya ị na-emezikwa ọbala ọrụrụ aka njọ onye mụ prisi ahịa ege nwadumkwe ekene m ugwu niile onye kwulie onye rika nne na ide atọ nwoke m kenelu m osodi onye rika nne ahịa ege nwoke m amoke nọghị mụ igwe ngoli nwanteje abụọ ezi anyị mụ na na nteje igwe ngoli ị na-egoli gwa ka m na-ajụ ebe Igbo bụ Igbo na-ekele lụbụ ụmụ Igbo siri ike ka anyị bụ ụlọ nwanyị n'anya ka anyị bụ ụlọ nwanyị n'anya Igbo siri ike na onume ekene ọnụ na nnukwu anyị je abụghọ nwanne anyị je abụghọ nwanne ọzọ anyị je abụghọ nwanne anyị je abụghọ vive ọzọ ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo na mmiri gbara ọgwa na awa ọgbaruo ewe nwanyị onwelibe nye anya nwanne ana m enyekwa mụ n'ezi ọhịa mụ maka na ọbọsị ike nwanne ezi ọhịa onye nye gọvanọ agbolie ogwu eyo ibute ọhịa kọbọ na abụ gọvanọ asị m aka m adịrị ya onye kwu n'ime onye kwu n'ife ọ bụ anyị je abụghọ nwanne anyị je abụghọ nwanne ọzọ ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo ụna makwa na anyị bụ ofu ihewo mmiri gbara ọgwa ya na awa ọgbaruo
ekweli nugo kene chukwu ife adịgo mma onye kwelu chi ekweli nugo kene chukwu ife adịgo mma solution ọbụlụ ụmụ ogbenye koji wee bido ruru nwere onye ga-emeli arụ ịnọkwala ya kama va abanye plenu jebe obodo oyibo mana Olisa bi n'igwe lụsịrị ọlụ
obodo oyibo afọ ị na-agba aka mụ fa na-achọkwa ebe fa ga-agbaga aka m na-achọ Kenechukwu n'adịgo mma ọ na anụgo onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma olitebi n'igwe kenemi onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma Olisado onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma oyibo obodo niile wetie iwu ndị na-akwa ozu ga-akwụsị ndị na-echi ọzọ ga-akwụsị ndị na-agba nkwụva ga-akwụsị nata ndị na-agba ọdụ ga-akwụsị ụlọ olili na nwụli enwelu n'obodo ma niile dị shutdown ndị ụlọ oyibo niile kwụsịrị ọrụ afịa niile dị shutdown ụmụ akwụkwọ niile mechiri naba exam fana vena na rozia nke wutelu m wee kalịsịalụ ofu ebe anyị na-ekpelu Chukwu mechiri ndị pastọ wee bazia befa ka kalịa a sịkwa onye ọbụla n'ọdụbie onye ọbụla akwọba aka ya ịkwọzi aka ite sanitaiza onye ekwekwana mmadụ n'aka alụ welu face mask kpuchie nri maka ndụ ka ife niile n'ụwa anyị wee mala ebe anyị na-ejezi eje bụ na abụgo Kenechukwu n'adịgo mma ọhịbụ onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma olitebi n'igwe kenemi onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma Olisado onye kwelu chi ya kwelu Kenechukwu ife adịgo mma igiribizai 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 yo igiribizai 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 ido oyi ekene ka anyị na-enye Chukwu tata maka anyị bụ ndị ego ụtala afụfụ ndị na-esi n'ịtala afụfụ ndị foto vatala afụfụnụ ndị renta niile vatalụ afụfụ ọya melụ mmadụ fu ọtụtụ ife ka anyị mụtara n'ife a ife fọlụ n'ije erika alụlụ ịna-eli ego welu uche nwekwa sevins maka onwere onye malechi ịnụlụ ya ọgụ ụwa niile n'idile ekpele ụlọ ụka niile mechiri emechi ofu ife ka o gosiri mụrụ ebe ọ bụ na ị nọ kpelu Chukwu Olisa bi n'igwe ga-aza ekpele gị n'ugolo ụfọdụ na-akpọ ndị ọgaranya ndị ọgwụ ego ọ niile valili ego ọbara maka na agụ ụwa abụrụ nwanne mmadụ ebu Chiefs Nwanjọkụ aka otu egwu nwoke m n'Oduma dịla soila ngasị oyibo ọkụ na-enye ife n'Oduma material ekene gị n'Upilasi Odogwu Chichukwu Emeka nwekwu eme Sonny Big Man Odogwu gị bụ agbana agbana anyanwụ nụnụ eziokwu na ọ bụ na nkịtị Olisa bi n'igwe agọzigo gị Sonny wete mgbe ịgwalụ onye wegwu ịnụlụ ya kenelu ụmụ ga-eze gị lọlọ onye ọmanụ
na nkịtị ofe anyị na-agọle kalili ilo melụkwa ọgọ gị gaba n'iru nụnụ ụda egbe na-ekene mi nnukwu mmadụ anyị ji ebili ndị ga-adị Kenechukwu Ife Adigo Mma onye kwelu chi ekweli Kenechukwu Ife Adigo Mma onye kwelu chi ekweli Kenechukwu Ife Adigo Mma onye kwelu chi ekweli Kenechukwu Ife Adigo Mma Chidozie Alex Okoye Ebi Global Nwakemo Akụna-edozi obi naanị ala ọnụnụ ofu ụwa na-ekele m ọyịmụnụ Akụna-edozi obi ebe ise ekele m kedu Kenneth nwa ọbalị m dọkịta Billy Lozolora dada Mongi bụ dọkịta Igwedo Olibo lote mati onye weguru ife ikili n'ụwa akọkwana Igwedo oyim Donatus nwaja mma mmili ede enwe ilo ọgaranya Triple A họtelụ na Asaba abanye na-eje ezu ike ọgaranya nke na-ewalụ n'iru nne ya onye ọmalụ mụ na ya dị na mmanụ ọgaranya na nke ka anyị na-etile ego anyị akụ ihe nwata ego anyị eme ọlụlụ Tochukwu wee ezi isi na agụlụ anyị chifu na m kenele mụ na ndị egwu si gaba n'iru ọjịji egbu na egbuna ka ndị Kelechuwo na-adịgo mma onye mebasi ọnwa mmetụ amụlụ onye na-ego ịbụ onye ọma onyinye Chukwu nyela abatete Chukwu emego ya eze nkweta odogwu ide mmiri ji bili ekene me kenelu m nwanne Tochukwu nwa mmetụ nwoke dike chinyelugo ijie mkpụrụ obi nke abatete ọgaranya material ekene gị n'ụlọ obi oyibo Chififeanyi nwụ na Chukwu ọzọ igbudu n'oko nwoke ọgaranya ọkụ na-enye ife n'oko onye wu ego ekene gị oyibo egwu mejebe na nteje dị nwoke ya ọjọwa nụrụ chakara ịgba na-eme ịgba odogwu ịgba nteje na-ekene mi chakara ịgba na-ekene mi nwanne m ịgba daalụ ude mba na nteje bika onye nchi na-eduwe nụka ọgaranya ọgbaka m ekene mi odogwu ide lọzọ ihe wegwu ọgaranya mba na-ebu odogwu eji ama atụ odogwu Chinwafe eze nwome ọbịafụla ego na Ọkịja ume Island gas ọyịmụ uju na-eme ọgọ nwoke ọfịa nwoke m ekene m n'Igbo odogwu kedu ichekwu nke ọrụ ukwu ekele umeji nwoke m ichekwu mụ na ya dị na mmanụ ị ga na-ejela bata n'onyewa material ekene gị n'ụmụ umeji odogwu Ozioke ka ọhịbụ nwafe nna na Odiuko nle ha mana ịma na ọ dịrọ mma ka ndozi anụ ọhịbụ onye kwelu chi ekweli Kenechukwu Ife Adigo Mma onye kwelu chi ekweli Kenechukwu Ife Adigo Mma Igwe bi n'igwe ekene mi
gị dị na ma bobo eze ndị eze na m kenele Nnamdi Nwonochie Mighty Favor nwakem Udubodu ndị Agụleri na kede ekpuchi ọnwa ọgaranya the greater light onyomekeneme kenelu moya mụmụ ike dị n'ekpele ike ji nwa aka ma prọfeti nwa wele bunu na amụ akalụ nwa mweri oke bụ olu ezigbo ọlụ Chukwu zitere nyaka ị na-alụ gabatụ n'ụjọ n'Enugu Chibazubuike ma ọ dịlị m ụmụnna nwezu aka odogwu na abacha material ekene gị nwezu aka odogwu Chipolinus ike okoye odogwu akụ ya na ma onye ọmalụ eze ọmọgọ na na m Ngozi Chukwu balụ gị ụba Enugu Evarisi Nwobianọlụ the youth governor Ọchalụ nwanne agbọkụ Edike Kenechukwu Ife Adigo Mma Winogochukwu Nwobiọra gị bụ ugo ụmụnne elu ada dị ara mma na-eme mmanụ azụ anụ ka nwannukwu ịmala ya ada nzewanụ na mgbu eze bụ onye ọcha eze nwoke agwọ ka mụ na-akpọ n'egwu a eze chi na-awala oji ọnata dike ma nwoke m chioma nụzi ihe legacy sutu nwoke m ịgụ sutu dị ga-adị ụdị n'Igbo sutu sokwa n'ije ojije eke eme ọgọ nyomeke na-eme Chukwu nwanna zọbanye ọmanụ aje mweri oke bụ ịnụrụ ya aje na-ekene eme n'ebu mmanwụ Honorable Valụ Nwanjeta ụbọ na-achala nwoke m 2 minutes kitchen na mụ kenele osila ara na-elote m onye kwelu Chinyekwele Enugu Kenechukwu Ife Adigo Mma onye kwelu Chinyekwele Enugu Kenechukwu Ife Adigo Mma Chukwu Olizado onye kwelu Chinyekwele Olizado Kenechukwu Ife Adigo Mma Sigiribo Ido Sigiribo Ido Sigiribo Ido Sigiribo Ido Sigiribo Ido Oyi ọ bụ n'ike nwa Chidoka odogwu bosi kwala ebika onye isi ahịa na m kenelu na mbụ na gị dị na mmanụ ya na ma nọrọkwa ụda egbeghị ka m na-ekwu ebe ọ dị na nweli akụ n'oko Odiuko ya onye ọmalụ Latino oil odogwulu ụtụ oil mgbake m ọgaranya ọ dị na nwa ala nsọ na-ekele ime ezi Igbo na azụ Igbo nna m dị nwa agbaghị oyibo onye ọmalụ Sweet Garden na m kenele elotemio Chukwu moji ụlọ emụlụ eto nwa chi na-emelụ nụnụ Sweet Garden na m kelele ezi anyị m n'ọsọ menyi odogo Ochendo bed naija ịgbanwe ike mefu n'odogwu ọkalizi azị na Anambra na-ekele m nwata jabọ n'iso si elu
Odogu nteja boji bili ochendo odogu Agu nechemba na ntetelu Chifalo Nwanne eli Okumefuna na mokenelu Ochendo sinkene ki onyoma Kamokelo silora na nteje Sitosi restaurant Oyimantoni nwekwu inesi Ogwaka oni nesi lora Sitosi ekene milu igade Oyimo Ifunanya wiba buchinu Ufu wani demili Ogalanya Kibu Nwachukwu kunakano Ufu wane ekene nge Kenelu monyisi polisi o Chinedu nwambako Oyimo Rubili atata mulele Okwaka mona mokenele Alusi ojo tekeneme Bedi waka afo nyamano Hilton Fun Hotel n'ọba o Enejuwo Adigo Mma Egwu Onye kwelu chi ekweli nugo Enejuwo Ife Adigo Mma Olisado Onye kwelu chi ekweli nugo Enejuwo Ife Adigo Mma Olisachukwu Onye kwelu chi ekweli nugo Enejuwo Ife Adigo Mma Ido sigiri mo Onye kwelu chi ekweli nugo Enejuwo Ife Adigo Mma Igiri bizai Igiri bizai Onye kwelu chi Igiri bizai Igiri bizai Igiri bizai Igiri bizai Noimu Enejuwo Ife Adigo Mma Umunne mo bia malimo Umunne mo bia malima Umunne mo bia malimo Onye nwe na Libya nyufu Onye nwe na Libya nyufu na nugo Oya bala malo Nwanne Ibengwalova na island bosi Oya bala malo Nwanne Ibengwalova na island bosi Oya bala malo Nwanne Onye libo lote Nwanne Oya bala malo Nwanne Nwanne nọ na-amaka Onye ọbụla malụ Nwanne Onye nwe na Libya nyufu Onye nwe na Libya nyufu na nugo Oya bala malo Nwanne Onye nwe na Libya nyufu Onye nwe na Libya nyufu na nugo Oya bala malo Nwanne Onye nwe na Libya nyufu Onye nwe na Libya nyufu na nugo Oya bala malo Nwanne Chikekele kumekele ngere kwa mama Ayamba ude Ayamba mama Ayama ude Ayama mama Ayamba ude Ayamba mama Whatever ijeno
na-ekenelụ m dalụ anya ọmanụ adalụ anaghịjelebe bịa lio na chi ebori na-ekenelụ m na-ada princess ndidi ka dalụ anya ọma nwanne iwe Ada Martin ekenelụ m dalụ ọlụ Tụmụmụ na mmụọ na-ekenelụ m odogwu akụ ilulu ụlọ ebe a na-agba n'anya nwụrụ ọbụ na nkịtị onye mezu ọmọgọ nwoke na-ekenelụ m akụlu nkene nwachi na-emelụ Ikem nwibezi aka onye ndị dakụ mmanwụ olumu na-ekene gị na asịrị daalụ anya bụlugo m olive na-ekenelụ m Ugochukwu ugo nwatụ na nwanne m na-ekenelụ m daalụ Abada we wutu mubiali ona jebori na kwonu mawo Kadiko wama ne foyoma Akuno nyoni jado ne kenelome Akunde o Achu Igwe wino mabiali ona jejiri Ite bito ne chadalo nyoma Woyo bozalo mi ite dalolo Kroji na konyoma Nye malechi wino mawane Abechio Woyo bozalo mi unaseme keduzio Kuchi agba nwoke m Enna nwari ma nwoke m na-ekenelụ m odogwu onye abụrịka narị ma onye ọcha eze nwanyị nne mmanwụ eze nwanyị ndị dakụ na-ekenelụ m agbakọba na-ekene m Ikem obi ọzọ na-ekenelụ m odogwu ọchịọrụ anyị na Island na-alụ ọlụ ndị tili nwa na-ebe akwa onye tili nwa na-ebe akwa duzizo edozo onye tili nwa na-ebe akwa duzizo edozo onye tili nwa na-ebe akwa anke lobi ara nwadoba na-ekenelụ m odogwu ọdịnigwe nze Ogulara nwadoba na-ekenelụ m n'ala ọrụ Amalu eze Clarence nwa m ọdịbọ nọzikwe aka mmalụ nụ onye bụ onye chi iwe igwe ikelu ụgbọgụlụ
Aborika no bogolo no se kwe akamalo Oke chuwo Wobi esi aye mayoma Nongi bonje waterford aye mo na lolu anyoma no Onye tili nwanne bakwa Onye tili nwanne bakwa Urokute n'Islandi Onye malechi Wasiki iwe na-ekene lobe Amechi Nwoke mụ bịalio na jibori na kata nja nja na akwa n'ofu nwa owo labi polisi gwegbe ọkụ mụọ na-ekene lobe na alụ amalụ eze nwoji bada alụ ọlụ Jamani wake mune kene luminaru Mengiti wanya kwa kwanemu Metu suwanyo jeli mune kene luminaru Anyama kamada nozibuya Ulisa waduba Ura yuhu Obela nwa wọgbọluo na asịmị bịa fụ m anya nụ Olise Emeka o Ankene nwanne m Nnemeka nwana onye nwanyị ojele na ngwu Ikoliko nwoke m Gọọmenti nwanne m ekenelụbe na alụ Agadaba Yolo ego Tuike wewe zawa kemuna simu bakugugo Abuse wanya je kwanyama Roberto wanemu Wizi polisi wake mune kenelube Naluolu Ankele Uche na wolie wanemu Frank B Bobo wanyo jelibu ne kenelube Naluolu Moloko na di robele o Yo di robele o Moloko ki wele wayo Yo di robele o Moloko na di robele o Yo di robele o Eji mwa na lubi alio na jebori Uneji eke konye ndi na kona sekwe ha Eji mwa Eda kalaka Wawoke di woke mune kene lumi Eji mwa Agala koni jadu ne kene lumi Ejofu Jura warinze wanemu ne kene lumi Biabalu Woyo jelibu ne kene lumi Wanemu Moloko na di robele o Yo di robele o
egwu nwana ya anya Yo dịrị obele bebologo gị wele nwayọ Yo dịrị obele ọyịmụ Junior Price onye ọma na ana m abụ aka anyị aka na-alụ egwu na anya kere ya Price daalụ nwanne nke bụ alụ ememo Yo dịrị obele itezigbo egwu nwa anyị emechi egwu Yo dịrị obele Onye lụọ ya ụka ọfụnanya onye amụma na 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 onye lụọ ya ụka ọfụnanya ọ bụrụ ife mmadụ chacha ife Chukwu zidili nsị ya ka ị na-eme ụmụ mmadụ ataka afụfụ anyị amara ife anyị ga-eme ejezia si ekpulani yọbazia Chukwu ayịyọ Olisa bi n'igwe sitela anya onye enyemaka nụ ụzọlanya ekpele wee nye anyị nwa ji dị ebube n'onye aka m ji esozia onye lụọ ya ụka ọfụnanya onye amụma na onye lụọ ya ụka ọfụnanya onye amụma na onye lụọ ya ụka ọfụnanya onye amụma na onye lụọ ya ụka ọfụnanya onye na-ekwu Victor Nwechezọ na onye amụma ike yi bụ ike Chukwu ọ bụrụ ike mmadụ chacha Chukwu nyere pawa ụlọ ọrụ gị ga-aba n'iru oversize ndị amụma na onye lụọ ya ụka ọfụnanya ifite nteje ka amụlụ ya ọ dịghị apọ kechacha ọsọ ya ka ọ na-agwọ ọ na-enyere ụmụ mmadụ aka onye amụma Chivita Nwechezọ na ụlọmụlọ Victor onye amụma ya bụ ọ nọ n'igbo nne ya ọ bụlụ gị eze bụ onye amụma n'afọ mụlọ ọmụmụ Teresa ya ọmụ nneọma nne mụrụ ụmụ ejima onyinye Chukwu nyalụ ndị nteje Victoria na Victor ụmụejimunu ga-adị onye amụma si mụ kene ejima Victoria onye ọma lechaba na onye aka m ji esi na onye lụ anya ụka ọfụnanya onye amụma kwado ilu nwanyị tinye isi na ama ọbịa n'ọka anụ Ọgọchukwu nwanyị ọma eziokwu na-ebu mmụọ ọma ọmalịcha Ugoyise na chi gosi mba wee
Chukwu ji ụmụ ọma kwesịrị abalị chabazịa Diọba nọ n'ụlọ akwọ ka nsi ya Chukwu yawa Nkene chi zara m ekpere nke bụ obi nna gị onye ọba Nkene si chi zara m nkene mụ na chi Nkene lụ muzika ọra Onye Lua Uka Ọvụnanya Chigi Amanda achacha afọ ka mụ na-agọ ịnụgo olu SS Onye amụma material na-ekene ebe ị na-agwọ ndị ọya Ife healing na solution nnukwu ministry Ikechukwu udo juru dị a Victor Nwechezona na Onye Lua Uka Ọvụnanya nụ Company kwulu company n'ọnya ka iji wee kalịsịa Governor Integrated Limited dị nnukwu mmanya na-enye anya nwụle o je Ikem Odogwu onye amụma mgbocha na nzacha ụwa niile ekwelugo Fasotable water na mmiri ọma ọgwụ ụwa na-alazi mmiri na-agwọ ya ọ bụrụ ile ma ncha Inugo maka JP Nancy Bita Cleanser Ebu mgbocha na nzacha akọlụ Victor onye amụma Inugo Onye ka nji esi nụ na Onye Lua Uka Ọvụnanya Onye amụma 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 si nkene nwanne dị na mba Odogwu ọgaranya Ife bịa n'onwe eji aka nwe elu obi salisali ọgaranya nwanne dị na mba n'ụmụnze Odogwu na-ekene ebe gị na ezinụlọ gị na ọ ga-adịlụ n'ụma ịnụgo egwu m ejebe na Ọkịja na ọbụ enyi kedu mmiri na-alị ogo Ikenna zọbụ nke Onyema Odogwu Ọkịja achala ogede mele ọgọ gị gaba Ikenna zọbụ nke Onyema mmiri na-alị ugwu Onyema Onye amụma si nkene Tupac worldwide Emesi nwa aka ga nwoke ọma n'Imo steeti Emesi na Odogwu Victor na-ekene gị Kamoke anọghị mụ ọ dị n'aka Chikwelu Prince Agwụla kalesịa nwoke m ụwa material otu ekwelugo kọmanda n'Igbo Odogwu ụwa material ọ dị n'aka na ị ga-adị onye ọma Onye amụma si nkene nụ Solomon oye ya from Kenya onye ọcha na ị ga-adị Solomon onye ọma onye amụma na-ekene gị Victor Nwechezona Nwachukwu ji wee gwọ ndị ọya Chukwu ji ya agwọ ya Victor Nwechezona onye amụma Ife Chukwu zitele n'ụwa n'ọnya ka ị na-alụ n'ọnya ka nji esezi anụ na Onye Lua Uka Ọvụnanya Onye amụma na Onye Lua Uka Ọvụnanya Onye amụma na Onye Lua Uka Ọvụnanya